Ndewo onye ọma na-ege m ntị. Abịakwara m ọzọ iwetara gị akụkọ nke si n'akwụkwọ akụkọ aha ya bụ Isi Akwụ Dara N'ala. N'oge gara aga, anyị hụrụ na ụkwa Ada na-apị na mkpụrụ adịghị ya. Obiọra abụghị di Ada na-atụ anya ya. Obiọra bụ nwoke nugoro nwaanyị mụta ụmụ. Obi adịghị Ada mma n'ihi nke a, ike ụwa gwụrụ Ada. N'izuụka a ka anyị jee mara ihe Ada n'ụwa ya na-eje. Ngwa gee ntị. O wee baa n'ime ụlọ ya, n'ime ụlọ be ya, jee zuwere ụwa ya ike. Ọ bụ otu a ka Ada si na-ele anya ụwa ruo ụbọchị Chike chọrọ ya bịa be ya. Ebe Chike nọ mara aha ya, Ada amaghị. Ebe o si chọpụta ebe Ada bi, Ada amaghị. Naanị ihe o ji nabata Chike n'ụlọ ya bụ ka o wee nwee nwa okorobịa na-eghe ya ọnụ. Okwu niile Chike na-agwa Ada na ya chọrọ ịlụ ya abụghị ihe ọ na-ege ntị, maka na ọ dịghị nke o were na ọ bụ eziokwu. Aṅụ gbaa mmadụ, ọ hụ okporoko ijiji ya na ọsọ a na-eme. Naanị uru Ada na-erite ebe ọ nọ bụ na Chike na-eji moto ebuga ya ọrụ n'ụtụtụ ọbụla. Ọ gbasaa, Chike abịa bulata ya. O teela Ada ji nụwa akụkọ maka Chike na ụmụ agbọghọ. Ụmụ agbọghọ na-achụ Chike dịka ebe ijiji na-achọ ebe a wụfuru mmiri ogiri. Nke mbụ bụ na Chike mara mma nwoke. Nke abụọ, ọ ka dị n'okorobịa. Nke atọ, o nwere ego na-agba moto. Gịnị ọzọ ka nwaanyị chọrọ ebe nwoke nọ nke Chike na-enweghị? Ọhịa nwere ebu nwee aṅụ, gịnị bụ mkpa ya? Ma ebe Ada maara ụdị mmadụ Chike bụ, o nweghị mgbe o ji tụkwasị ya obi. Uche Ada bụ na ya ji Chike na-echere mgbe onye chọrọ ịlụ ya ga-abịa, maka na uche ya atụrụ mụrụ ebule gba aka nwa. Onye ji Chike kwọọ ajụ gba isi ọtọ. Ọ tebeghị aka ụtọ ya na Chike malitere. Chike sị na ya chọrọ ịmata ebe ndị be ha bi. O duru Chike jee ebe nna ya bi. Ọ dịghị onye hụrụ Chike hapụ ịhụ ya n'anya. Mma ahụ Chike karịrị ego o nwere, ma a bịa n'ihe ndị mmadụ ji ahụ ibe ha n'anya. Ka ha jechara be Ada ha, ọ gaghị izuụka abụọ, Chike buo mmanya Ada. Izuụka atọ ọzọ agaghị, o buo nke abụọ. Ka a na-ekwu o buola nke atọ na-ekwu okwu ije kpọrọ nwunye ya. Akụkọ wee na-arị ibe ya elu. Onye a kọrọ, asị ya akọkwarala mmadụ, maka na ụdị mmadụ Chike nwere ike pụta n'ikpeazụ sị ka erie ego o mere n'isi nwaanyị na ya agaghịkwa alụ. Mgbe a malitere mawara ha ọkwa n'ụlọ ụka, ndị mmadụ wee mara na ihe ha na-anụ n'akụkọ esila n'egwu fere ọgụ. Akụkọ a na-anụ maka Chike nwere ndị ọ dị ụtọ na ntị, nwekwa ndị ọ na-ewute. Ikwu na ibe Chike na-aṅụrị na o ruola mgbe ọ ga-achịba ụkwụ n'ụlọ, maka na ụmụ nwaanyị anaghị ekwe ya ezu ike. N'anya ha, Chike lụọ nwaanyị, ọ ga na-edewekarị ego karịa ka ọ na-edewe ugbu a, maka na uche ha bụ na ụmụ agbọghọ na-erikpo ego Chike kpatara n'Enugwu. Ma n'anya ụmụ agbọghọ ndị na-azọ Chike azọ, ọnụ enyebeghị ha okwu. Ha dị atọ a na-atụ anya na Chike ga-alụ otu n'ime ha. Ma ha amaghị na ụmụaka amụma na-ekwe egwu aja. Ọgaranya nwe isi ọkụkọ. A na-atụ anya na osisi kpọnwụrụ akpọnwụ ka ikuku ga-akwatu. nke dị ndụ si na mkpọrọgwụ foro daa. Ndị mmadụ ekwebeghị ihe ha na-anụ ruo mgbe a sị na Chike agbaala akwụkwọ. Egwu a na-ekwere ịgba esula, edere a na-ekwere abịa esula, ọgụ a na-apịrị akụ adaala, ugbo a na-akpụrụ ọgụ eruola mgbe a ga-akọ ya akọ. Taa ka ihe dị wọrọ ogori ga-azụ n'ahịa. N'ụbọchị gara aga, ekwute elu kwute ala, ihe onye ọbụla na-ekwu maka ya bụ ụbọchị ọ ga-abụ. O wee ruo ugbu a, ụbọchị a na-atụ anya ya wee wuchie, ụbọchị Chike na Ada ga-ekwe onwe ha nkwa na ha ga-abụ di na nwunye. Ụlọ ụka juru eju ruo n'ọnụ. Ndị ikwu na ibe Chike bịara, ndị ikwu na ibe Ada bịara, ndị ụfọdụ Chike na-amaghị bịara, ụfọdụ ka eziri ezi ha bịa, ụfọdụ ji aka ha bịa na-enweghị onye kpọrọ ha, n'ihi na o teela ndị mmadụ ji nụwa akụkọ na Chike na Ada ga-agba akwụkwọ. Ụfọdụ ụmụ agbọghọ ndị iche na Chike ga-alụ ha bịara ka ha mara ma ihe a na-anụ na Chike alụọla nwaanyị abụ eziokwu, ka ọ bụ naanị asịrị ka ndị mmadụ ji ya agba. Ma ugbu a, kpọrọkpọtọ erue na mgbe ọ ga-agba n'ihu ehi. Chike na Ada adịla n'ụdị agbamakwụkwọ. Ndị nọ n'ụlọ Chike karịrị ndị nọ n'ụlọ ụka. Ụfọdụ nọ ebe ahụ na-esi ihe oriri a ga-eji lee ndị mmadụ ọbịa. Ụfọdụ nọ naanị n'ịracha mkpụrụ aka. Ọ bụ eziokwu na a na-asị na ogbu opi na-ehicha imi. Ogbu opi nọrọ n'ihicha imi na-ehicha ọnụ. Ogbu opi nọrọ n'ihicha imi hichawakwuo ọnụ, ọ ghọọ ihe ọzọ. Oke mmadụ bụ oke ihe. Chike ji ego, jidekwa osisi na-amị ego. N'ihi nke a, a na-atụ anya na ụdị agbamakwụkwọ ya ga-abụ ụdị ọ ga-abụ agbachaa, atụ a ga-eji ya na-ama agaghị ala ala. Amaghị ndị na-esi ihe na ndị a na-esiri ya bụ ihe ndị ka n'ọnụọgụ. Ụfọdụ ka a kpọrọ akpọ ha bịa sie ihe, ụfọdụ ji aka ha bịa isi ihe, n'ihi na ha nụrụ na Chike na-agba akwụkwọ, maka na a sị na aṅụ sinye n'ọkụ ụmụaka na anụ sinye n'ọkụ ụmụaka ejewe ozi mmadụ ezighi ha. Mgbe a na-eme, ndị na-esi n'ihe esichala ihe gakwuru ndị nọ n'ụlọ ụka ebe Chike na Ada ga-anọ gbaa akwụkwọ, hapụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị ọzọ chịbara onwe ha ụkwụ n'ụlọ. E wee malite kwewe ukwe nke Ada na Chike ga-eji gbagoo jee nara ngọzi. Ada wee bilie, anya mmadụ niile wee chee ebe ọ nọ. Ọ na-eje ije ebube ya, na-agbago n'ebe ụkọchukwu nọ. Ụfọdụ na-ele ya ezigbo anya, ụfọdụ na-ele ya ajọ anya. Ụfọdụ enweghị ike ịkọwa ụdị anya ha na-ele Ada. Ụfọdụ ụmụ agbọghọ ndị chere na Chike gara ịlụ ha na-ele Ada ajọ anya maka na o kponyere ha aja na nri. Ada ji anya wee mara ndị dị otu a n'ihi na ọ maara ndị ha na ya so chụkọọ ngwere ahụ. Ụkọchukwu wee chere ntakịrị, Chike wee gbagote nke ya. O wee jụọ ọha sị, ọ dị onye maara ihe ga-egbochi mmadụ abụọ a ịlụ di na nwunye? O wee gba nkịtị obere oge ka ọ mara na o nwere onye ga-ekwu okwu. N'ime oge a ọ gbara nkịtị, obi na-akụ Ada na Chike akụ n'ihi na onwe onye kwuru okwu ị mara na ha abụọ egbuola ọgụ n'ụlọ ọrụ. Ha maara nke ọma na ndị na-ewere ha anya ụfụ nọ n'ime ụlọ ụka ahụ. Mgbe ụkọchukwu saghere ọnụ ka o kwuo okwu ka ha abụọ ji kuda ume mara na ha abụọ egwuferela oke anyịm ahụ. Ụkọchukwu wee sị, Ebe ọ bụ na ọ dịghị onye n'ime unu kwuru okwu, onye ọbụla site ugbu a jide ọnụ ya aka ruo mgbe ebighị ebi. Mmadụ niile wee kwee amen. Aka akara ụka na-aga n'iru wee ruo mgbe ụkọchukwu kwuru sị, ndị Chineke kekọtara ọnụ, mmadụ atọsala ha. Mgbe ndị mmadụ na-ekwe amen n'ime ụlọ ụka, otu onye ara wee nọrọ n'ezi kwusie ike sị, ma ọ bụrụ na ha abụọ ejighị aka ha wee tọsoo onwe ha. Ọtụtụ ndị mmadụ nụrụ ihe onye ara kwuru, ma ọtụtụ anụghị ya. N'uche ọtụtụ, ọ bụrụ na di na nwunye ejighị aka ha tọsoo onwe ha, mmadụ ọbasi dị n'elu kere enweghị ike ịtọsa ha. Mgbe Chike na Ada lara, a nụrụ akụkọ na o nwere ụmụ agbọghọ abụọ na-ebe akwa n'akụkụ ụlọ ụka, ma n'uche Chike, ndị a enweghị ihe ọ bụ. A kọrọ akụkọ na o nwere otu onye ara bi na be ya. O wee ruo otu ụbọchị, ọ chọwa mma ya achọ, ma ọ dịghị ebe ọ hụrụ ya. O wee kpọọ mma ya oku, mma ya azaghị. O wee kwuo n'uche ya sị na mma ahụ zoro ezo n'ime ụlọ ya, mara ụma gbaa nkịtị ka ya na-etiwa agba na mkpu, wee were ọkụ mụnye n'ụlọ ya ka ọkụ gbagbuo ya bụ mma. Mgbe ndị obodo hụrụ ebe ọkụ na-agba, ha wee jiri ọsọ gbatawa. Ka ha na-eru, ha hụrụ onye ara ahụ n'ụzọ ebe ọ na-apụ, wee jụọ ya ihe na-eme na be ya. Naanị ihe ọ sara ha bụ na ya apụọla, o wee na-afịọtụ. A bịa maka ndị nọ n'akụkụ ụlọ ụka na-ebe akwa, Chike apụọla, ha wee na-ebe. Nke ahụ agbasaghị ya. Ehee, n'uche ha abụọ, ha agbaruola ya bụ ọsọ ebe ha ga-akwụsị. N'anya ndị okenye, ha na-amalite ya bụ ọsọ amalite, n'ihi na nke a bụ ndụ ọhụrụ ka ha si na nke ochie wee baa. O teela Chike na Ada ji tiwe akụ maka ya bụ ụkwa dị n'elu, na-atụ anya mgbe ya bụ ụkwa ga-ada. Ụkwa ahụ adaala, mmiri ruchaa ma o zoghị ezo, ihere emegbuo igwe. Ugbu a ya bụ mmiri zoro, ihu adịla igwe sam. O ruola mgbe Chike na Ada ga-ebi n'ụwa nke aka ha, ebe onye ọzọ na-ekwesịghị iso ha biri n'ime ya. Obi aṅụrị Ada na-enwe ugbu a akarịala obi mgbawa o nwere mgbe Obiọra bịara kpasuo ya iwe. Mgbe ya na Obiọra sere okwu, uche chewara ya ma ọ ga-enwekwa nwa okorobịa ọzọ ga-abịa jụọ ase ma ọ kpọwara akpọwa ka ọ na-ere ere. Ma lee ugbu a, Chineke anụla ekpere ọ malitere n'oge dị anya wee kpewere ya ka o zitere ya ezigbo mmadụ ga-alụ ya. Ma lee ugbu a, Chineke eziterela ya Chike. Chike ji ego, o nwere moto, o bi n'ezigbo ụlọ dị mma. Oriakụ Chike Ada na-aza abụghị naanị n'ọnụ. Ọ na-eri akụ Chike, kwekwa na ya na-eri ya n'eziokwu. Ọ bụ gịnị ga-eme ka ya na Chike ghara ibi nke ọma, hụkwa onwe ha n'anya? N'uche Ada, o nweghị. Ada nwere ihe niile nwaanyị na-atụ anya n'aka di ya. Chike bụ ikpo ahịhịa na-azụrụ ụmụ ọkụkọ ụmụ. Ọ na-enyere ndị mmadụ aka nke ukwuu. Ugbu a ọ lụbatara nwaanyị sị na ọ bụ nke ya, gịnị ga-eme na oriakụ ya agaghị eri akụ ọ kpara? Ọ dịghị. Naanị mmekpa ahụ Ada na-enwe bụ ikweta na ya ga-eso Chike jee ahịa. Akwa ọbụla Ada rụrụ aka aghọọla nke ya, n'ihi na Chike bụ mbe ji ihe o ji aza Ogbuefi. Ndị be anyị, ọ bụ ebe a ka anyị ga-eweta pọdkast nke ụbọchị taa n'isi njedebe. Anyị ahụla na Chineke azala Ada ekpere nye ya di. Ee, n'oge na-abịanụ, anyị ga-ahụzi ka Ada na Chike ga-esi wee bi ya bụ ezinụlọ. Ngwa, nọdụ nke ọma, ka ọ dịkwa oge ọzọ. Ndewo.